Hello lovelies, today is the new Yam Festival in the Orlu community. If you're new here, my name is Chinwe. I am from Imo State, Orlu to be precise. Today, Orlu community is celebrating their new Yam Festival, so I am here to honor and to participate in my culture. This celebration is an important way of making the beginning and the end of the farming season. It is a celebration of life accomplishment in the community, culture, and well-being. Over here, I have my yam. As you can see, I'm giving it a good wash. Next, I will transfer it in my preheated oven and allow it to roast. 1 hour later, I check on the yam and it's fully cooked. Next, I will peel off the skin and transfer it back to the oven and allow it to create the golden brown roasted yam, if you know what I mean, that color of a roasted yam. Over here are the ingredients for my local sauce. I've got oba, otaze, chopped onions enough, and different kinds of peppers. Add pepper to your taste, guys. To make the sauce, I will go in with my palm oil and allow it to heat up. Next, I will go in with my roughly blended peppers and allow it to fry. Once that is done, I will season with seasoning cubes. Next, I will go in with my oba and allow it to fry for 2 to 3 minutes. You guys, this sauce is quick and easy. It doesn't require much. Once that is done, I will transfer it to my mortar and add my chopped onions. You guys, this is how I want it. If you don't like onions, please feel free to fry it. I want it crunchy, that is why I am adding it now. I will mix to combine and garnish with my otaze. You guys, this sauce is super delicious. And yeah, our sauce is ready. Oba is ready, guys. At this time, the yam is also ready and the celebration starts now. Okay, we John here. Oh, John. Lolo. Oh, why move there? Dalo. Conga. Dalo. This is good here. And here. Here, wo omenala kana kwa culture. Orlu, we buy issue. Eba murai. O mmemme na-eme were ekele Chineke maka owuwe ihe ubi. Owuwe ihe ubi. Ọrụkwa na anyị ji efe ajọ mmụọ ma anyị ji efe ọgọ mmụọ. So ọ Chineke okike abịa maka anyị na-ekele maka owuwe ihe ubi. Ji ịhụrụ ọzọpụtara ọtụtụ mba, ọtụtụ mmadụ. Sorokwa ọzọpụta anyị na ọlụba anyị. So anyị nọ taa soro ndị nọ n'ụlọ, ndị bi nọ na Nigeria were na-eme mmemme eriri ji. A na-eme asị nke ochie ya nyere nke ọhụrụ efe ka ọhụrụ cherizie gawa. Otu ekele wu ka ochie ewere nke ọhụrụ dekwasị ya n'elu were mma si Chineke ọwụ ihe ubi ka ọ wụọrọ anyị ihe ga-ewetara anyị ọṅụ, wetara anyị udo, ndụ mmiri, ndụ azụ, onye biri ibe ya biri. Anyị ga-aba, ụmụ anyị ga-eto, anyị ga-arụkwana ndụ ruo n'afọ ọdọ aka na-abịa abịa. Anyị ga-adị ndụ were wọkwa ji ọzọ. Ubi anyị niile, ji niile akọrọ, ma ndị niile, ihe niile akọrọ, ha niile ga-eme ọfụma. Chineke, anyị na-ekele gị na-awa ji na taa. Si ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ihe ọbụla anyị chọrọ bịa n'obodo oyibo a, anyị ga-enweta ya. Ndị nke nọkwa n'ụlọ ga-adị ndụ chiri anyị mgbe anyị lụọ anyị na ha ahụ. Ise. Ya dịrị anyị niile mma.
ise ya dịrị anyị niile mma ise ngwa awa m ji m ọta na-esi ya ngwa ọwụ ihe bara uru nwee ihe dị mkpa anyị gara akọwatara ụmụ anyị ndị amụchiri n'obodo oyibo ihe wụ cultural heritage, ihe wụ omenala ebe anyị si ka ha wee mata. Orlu na-eri ji n'izu ụka izuzu ọwụla n'ime ọnwa Septemba afọ ọwụla. Ọwụ mmemme na-ejikọta Orlu niile ọnụ maka obodo niile dị iche iche gbakọtara ọnụ were Orlu ga-agbakọ nọnyecha. A ga-enwe ihe dị iche iche ga-eme n'ụbọchị anwa. Ọ ga-eme n'ụbọchị taa. A ga-agba mgba traditional wrestling. Ụmụ ndị ome anyị na-aga egwu ha gbaa. A ga-agba ọkọnkọ, ndị bụ keleke ga-agba. Ọ na-awụ nnukwu mmemme. So unu na-amata na awụ omenala unu. Ji nọ na mba niile mana anyị ka ọkara bara. So eji m ohere a na-asị ndị Orlu ọnọ n'ụlọ ma ọ nọ n'izu ije, Happy New Yam Festival. Ka Chineke gozie anyị niile, mee ka ọ dịrị anyị mma. ise N'aha Chineke Chukwu Okike abịa ama. ise Nke a wụkwa na ụgba eji eri ya. Ụgba hapụrụ na enwedị mmanya ngwọ, anyị mere anyị ụta na-esi eme ya. Ngwa onye bịa ya were ya suru ụgba, isuru ụgba.